Akwụkwọ ndị eze nke abụọ, isi nke 24. Nebukadneza eze Babel, Jehoiakim wee bụrụ onye ozi nye ya ruo afọ 3. O wee nupụ isi megide ya. Jehova zigara ndị Kaldịa, ndị otu Siria, ndị agha megide ya, wee ziga ha megide Luda ka ha bibie Moab na ndị otu Emọn dịka iwu ya siri dị. Site n'iwu Jehova, nke a bịara n'elu Luda, ka o wee wepụ ha n'ụzọ n'ihi mmehie Manas na ihe niile o mere, na n'ihi ọbara aka ya dị ọcha awụfuru, n'ihi na o jupụtara Jerusalem n'ọbara simenti, nke Jehova gbaghara ya. Ihe ndị ọzọ mere Jehoiakim na ihe niile o mere ndị eze Juda abụghị. Jehoiakim wee dee n'akwụkwọ ihe ndị mere eme. Nwa ya nwoke wee chịa n'ọnọdụ ya. O wee soro nna ya na ndị nna ya n'ala Jehoiash rịa, n'ihi na eze Babilọn nwere ụgbọala eze Ijipt, nke mere ka o si n'ala eze Ijipt pụọ ruo n'ala eze Perat. Ihe niile eze Ijipt nwere pụta. Jehoiakim dị afọ 80 mgbe ọ malitere ịdị ọnwa 3. Aha nne ya wee bụrụ eze. O wee chịa na Jerusalem maka Nehutash, ada Elnatan nke Jerusalem. O mere ihe dị mma n'ihu Jehova dịka nna ya mere. Mgbe ahụ ndị ohu Nebu megide Jerusalem, obodo ahụ bụkwa Babel, bịara megide obodo ahụ, ndị nọchibidoro ya. Nebukadneza eze ndị ohu gbara ya gburugburu. Mgbe ahụ Jehoiakin eze Juda pụtara imegide eze Babilọn, ya onwe ya, nne ya, ndị ohu ya, ndị isi ya, na ndị ọrụ ya. Eze Babilọn kpọrọ ya n'afọ ikpeazụ nke ọchịchị ya. Mgbe ahụ o buru akụ niile dị n'ụlọ Jehova na akụ dị n'ụlọ eze, tipịakwa arịa ọlaedo niile Solomọn eze Izrel wuru n'ụlọ nsọ Jehova dịka Jehova kwuru. Mgbe ahụ ọ dọrọ Jerusalem niile n'agha, ndị isi niile, ndị agha niile, ihe dịka 10,000, ndị ọrụ niile na ndị aghụghọ. Ọ dịghịkwa onye fọdụrụ ma e wezụga ndị ogbenye bi n'ala ahụ. O wee kpọta Jehoiakin na Babel, nne eze na nwunye eze na ụmụ ya, na ndị dike nke ala ahụ, wee si na Jerusalem kpọrọ ha gaa Babel, na ndị agha niile, ihe dịka 7,000, na ndị ọkwa nka na ndị na-akpụ ihe dị 1,000, ndị niile dị ike ma dịkwa njikere maka agha. Eze Babel kpọrọ ha gaa Babel dịka ndị a dọtara n'agha. Eze Babel wee mee Matania nwanne nna ya eze n'ọnọdụ ya, gbanwee aha ya ka ọ bụrụ Zedekaya. Zedekaya dị otu afọ na afọ 20 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 11 na Jerusalem. Aha nne ya bụkwa Hamutal, ada Jeremaya nke Libna. O mere ihe dị mma n'anya Jehova, dịka ihe Jehoiakim mere si dị. Iwe Jehova wee dakwasị Jerusalem na Luda ruo mgbe ọ chụpụrụ ha n'ihu ya. Zedekaya nupụrụ isi megide eze Babel.